gị Igbo ndị mana ege m ntị biko asị m ebe nọ nene na udo dịlụ nwoke udo dịlụ nwaanyị biko ọ m n'otegwe aka unu fudewela anyị n'ụdị mana asịkwanụ ka anyị bịakwa n'otegwekwa n'aka anyị n'unu nọkọdewe arịa na-asị biko eke ebe onye nọ asị nke bakwa na-arụ shiela anyị this latest update anyị jiri bịa n'ụbọchị nke tata because ihe chọkwara n'ịkọta ata bụ na gịnị mere ihe mere n'izu ụka niile gara aga amaghị na anyị ma n'izu ụka nke gara aga bụ Christmas mana na-agbacha anya bụ Christmas a lot of things mere achọrọ m ka anyị katalia unu before ya gwa unu ihe niile mee na 2024 some of the notable facts and the things mee na 2024 mana tupu anyị aga n'iru biko nọrọnụ ebe isi ya akụkọ anyị na ọbịa n'ụbọchị nke tata o nwere ihe mere n'izu ụka nke gara aga as early as December 27 enwere one Reverend Father ndị oji egbe eje gbagburu dị na-akọcha akụkọ ahụ ọzọ agwesịkwa ka anyị wetakwala unu akụkọ ọzọ dị oke mkpa na ihe niile mere eme na 2024 some of the things mere eme na 2024 bụkwa na gịnị mee ọnwụ onye na-emekwana anyị ihe ọchị na fim nke eji Mr. Igbo wee malụ na ọnwụ onye bụkwana dịka Amechi Monago and ọnwụ Junior Pope and Ijele arrest biko unu aga na ebe ọbụla ka agụpụtaziala unu ka nya bụ ihe si wee eme na 2024 gee na anyị ntị n'ọnụ. Nwoke ya na-akpọ Reverend Father Tobias Okonkwo nọ n'ime Anambra steeti asị na gịnị mee na ya bụ nwoke bụkwa na Catholic priest nọ na under diocese Catholic Diocese of Nnewi na ndị oji egbe eje bịa n'ụbọchị Thursday bụ December 27 along Owerri Onitsha Expressway wee mee gịnị na bụ nwoke na ebe a ka ọ nọ wee zute gịnị ọnwụ nke ike then wee kọwakwasị na this letter na-ezije ya na gịnị na Secretariat ndị Nnewi Archdiocese ka esi wee sign ya by the Chancellor of Nnewi State Diocese Reverend Father Raphael Eze Ogwu o wee sị na ya bụ nwoke bụ Tobias Okonkwo na-amụli ya na n'ahụ 1984 o wee chie ya fada na 2015 nyanwa ka echili ya fada na ya bụ nwoke bụzikwanụ ndị omekome bụ ndị gbagbuli na 27 December 2024 anyị wee wuchie n'ọkwa ihe niile melụ na the year 2024 nyanwa ka nsị ka mbịda kọlụnụ because na 2024 has been a great year. It's also a challenging year for everybody along so many things melụ mana asị ka m wetelu na all this notable fact na ihe nke mekwala na-eme na akwa ebele ebe na ọchị achịla achị na argument niile emere na 2024 nyanwa ka nsị ka mbịda summarize anya bụ okwu ka m weteli unu n'ụbọchị nkịta mana before ya gaa n'iru enwere ihe mere anyị na 2024 bụ gịnị ihe nke a na-akpọ ihe iwe bụkwanụ nke gịnị nke eji eri arịrị na nwanne anyị nwoke a na-akpọ Mr. Igbo bụrụ mmanụ ahụ 2024 asị na-ebeli akwụkwọ from ebi akwụkwọ ka anyị sị ka ọ daa nwụnara anyị ndị mmadụ wee gbakọba wee tụba ego wee mewe ihe niile a na-eme ka afọ na ya bụ nwa amadi na ọla anyị ndụ wee na-emekwa na anyị ihe ọchị na nke a na-akpọ movie industry so along the line ya bụ nwoke wee nwụkwana na Eva Hospital dị na Lekki na Lagos State ya bụ ihe etekwa n'aka o meekwa n'izu o meekwa n'ọnwa wee bụkwa wee bụ gịnị ihe ike wee dabatakwa anyị ọzọ ndị niile nọ entertainment industry and everybody that have wished well for ya bụ young man a na-akpọ Mr. Igbo ihe ike ọzọ wee dabatakwa ya bụkwa na nke nwoke a na-akpọ Amechi Monago onye nke a bịakwa na nke bụ Okwuluọra jikwara okwu ya mgbe ahụ ji okwu ya wee sị mba na ya bụ ihe akaligo awa ọnụ ka ndị mmadụ gbata ọsọ enyemaka so mgbe ọ gbataziri ọsọ enyemaka ya bụ onye wee bụrụzie onye nwụrụ anwụ somebody like Egbu Igwe a lot of notable people amakwa ama na entertainment industry nọ n'ala Igbo anyị na mba Nigeria as a whole bịakwa bịa tinye aka n'okwu ya ka afọ na-azụtala ya ndụ mana ya bụ ihe na gịnị mee na nwa bụ ihe elie na awa ọnụ ya bụ ọyọ na-ayakwana elie na imarụ too much then coming back to ihe niile mee na this year we will never forget the fact that na ya bụ nwa amadi eji ijele wee malụ nke ndị bayi na-etukwanụ udele unu mana emeli arrest n'ahụ 2024 anyị wee na-asịkwanụ biko na ndị niile so n'aka ihe meli ijele ma ndị na-asị ya ride on ma ndị na-asị ya na mewe
na-edi anyị mma kezi ebe ha nọ n'ụbọchị nke taata onye ọbụla mee gịnị agbaala ọsọ nyanwa ka njiwe na-asị na the worst thing that can happen to you in this 2025 anyị na-aba n'ime bụkwa mee gịnị isoro ndị online community wee zụọ ahịa ewee na-asịkwana gị ride on iwere adịgide on wee dakpuye n'ime ọnụ mgbe ahụ ka ị ya amata ihe mere onwe gị na ya bụ ijelekwa na anyị nụkwana na okwu eketa agafee na kacham because na ya bụ nwa amadi is suffering from so many things amarọ na ọya ego ka ọ na-aya aya makwanụ na ọ bụ ọya nke ime arụ ọ na-aya nke ndị be ha na-akpọ no kidney problem mana ọ ọbụla o si na wede anya na ha ayọkwa bikonu ndị online community marụ nnukwu unu si eji nja ndị mmadụ to doom anọgịwa bụkwanụ mmadụ a na-akụlụ gị aka ride on malụkwa mgbe ndị mmadụ bido lafube gị I wee nabata wee nakpuo na ebe evangelist Ebuka Obi nọ onye amụma nke iji eme ọnụ na ala Igbo anyị Nigeria and the whole world at large o wee bụ gịnị na the first program that was hosted in Imo State bụkwana mba ala Igbo because n'okwule mgbe gara aga sị na 100 days closing prayer fasting nke ha na-eme every year iji wee malụ the whole Zion members and the whole Zion ministry na-eme ya na ala Igbo anyị ndị mmadụ wee bido wee kọchaba wee na-asị mba na nwoke nke a anọnsụ ọnụ nke mana n'otu abụ n'ezi nyanwa ka eji wee nọkọta ọ dịka ya wọk dịka ya ha wọk mana emechara mee gịnị ogene man ọmagmecha wee wọkwa wee mee ya bụ 100 days na ala Igbo anyị because na it is very obvious na gịnị mee n'okwulie and no mechara ya bụ ihe emere na ala Igbo wee buteli ya afa a na-etu ya wee bụrụ gịnị wee na-etu ya afa echichi nke ji wee bụrụ akụluo ụnọ 1 na ala Igbo anyị afa a na-etuzi ya so ị na-etu ya afa evangelist Ebuka Obi nke Zion Ministry aka akụluo ụnọ 1 of Igbo land o ihe mechaa na DC 2024 o tekwa n'aka na bụ ihe wee dobilikwa ọnwụ onye a na-akpọ Mr. Senator Dr. Ifeanyi Ụba ya bụ nwoke bụkwara ọnwụ ya bụ ihe shekili the whole of ala Igbo anyị nwa bụ ọnwụ bụkwana ihe niile gwụrụ ihe mwute n'ịlụ onye ọbụla bụrụ onye Igbo mean well for onye ọbụla bụ onye Igbo so ọnwụ Ifeanyi Ụba so na one of the notable things mee na ala Igbo anyị in 2024 o tekwa n'aka ya bụ ihe wee bụrụkwana anyị wee dobilikwa ọnwụ Junior Pope n'ahọ 2024 Junior Pope bụ onye nke a jere ije shoot film ama ha mara ihe akọrọ akọ achị na ụgbọ okpuru asị na-eyi life jacket ya bụ ọnwụ wee bụrụkwana ọnwụ ndị mmadụ ji wee mee gịnị wee wele ya wee mewe prank na social media ụfọdụ si na ọ na-egwu egwu ụfọdụ si na iji ya wee na-promote movie ụfọdụ wee were ozu mmadụ wee na-agbakwana ihe ntaja na social media anyị wee na-asị ndị onwe ihe nke anụnwa wute karịkwana ndị o wute karịka biko onye ọbụla mee gịnị tie obi ya ka ya bụ ọnwụ nwoke ahụ metụtara onye ọbụla metụtakwuye na enwe mgbe ha ji wee na-asị na n'obi n'igo n'okobere ume anyị niile ji wee nwebe aṅụrị adịndụ wee bụrụkwana gịnị na ọ dị same propaganda ndị mmadụ na-achọ ishift na social media bụ ihe mere eme anyị wee na-asị na mkpụrụ obi Junior Pope mkpụrụ obi Ifeanyi Ụba mkpụrụ obi Mr. Ibu mkpụrụ obi Amechi Monagụ na mkpụrụ obi ndị niile nwụrụ anwụ na 2024 bụkwanụ ndị anyị cheta ma ndị anyị na-achọrọ anyị wee na-asị biko ka ha zuo ike na ndokwa dị na another thing mekwala na DC 2024 bụkwanụ onye amụma a na-akpọ onye eze Jizọs kịta ka okwu si aga anyị amarọ na atọlụ ya atọlụ anyị amarọ na ọka dị ndụ anyị amara ebe ọ nọ ya bụ okwu kịta agafee na kacha anyị wee na-asị biko unu na-anụ vidiyo nwa ọ bụrụkwanụ ndị ọbụla ji onye Jizọs ka bakwa na arụ kpọpụta ya lee ya ndị bi especially ndị ejimia na ọmakwana ụmụ ezo nọ n'ọmara ụmụ ezo si biko si meeli ya nke bụ ebele anyị wee wuchie na kpọmkwem na nwoke o nwere dibịa nọ na Enugu steeti bịa wee mee gịnị wee nie young man na ndụ the man wee mechaa wee mee gịnị wee nwụọ that young man that story bụ ihe shake the whole of Nigeria mana a lot of people achọrọ pay attention na that thing because na bụ ihe bụrụ ihe gbasata ala ụka na gịnị na Christianity ya na ha ji wee divert ya na that attention mana gekwa ntị ka ngwụ na ya bụ nwoke ahụ nwụrụ anwụ a sị na ọ nweta visa wee nakwụrụ papia wee sị mpịa biko nta n'ihe ọma na-akwado ịbatala ezinụlọ na mpịa wee sị ngwa ka eje ebe a eti ya atịkpa mgbe aka nọzi ebe a na-eti atịkpa anya bụ nwatakịrị asị na ya enyi ya na ndụ ka e wee gwọọlụ ya nke a na-akpọ nụ if you do you no go enter nke ndị be anyị na-akpọkwanụ odeshi nke ndị be ha na-akpọkwanụ protection
in one way or the other. The only thing I'm mad bụ na enyi niile nwoke na ndụ. The reason eji enyi ya na ndụ bụ ihe anyị na-achọrọ ịma, mana ya bụ nwoke echazi wee bụrụ onye ụlọ anwụ. O wee bụzia from gịnị, from happiness to sorrow bụ ihe dabatala na bụ family. Then anyị agbapụ ya ọsọ wee nakwuru mmiri enwilo na Mathias. Mmiri enwilo bịakwana bịbịa mee gịnị, gwa Mathias ka o si adịwesị anya bụ nwanna biko na ịnarọ apụrachi isi ọdịnala Igbo n'ihe ị na-emekwanụ bụ gịnị ka ị wee nwee ike wee satisfy your own selfish ego, because na asị ka ekwubi ya ekwube na ya bụ nwatakịrị, ya bụ nwa amadi bụ Mathias narakwa na-eme ihe bụ ihe dị n'ọdịnala Igbo. Mana a lot of people na-agba nkịtị because ihe niile ọ na-ekwu bụ ndị ụka ọ na-anụsọ ọgụ. Anyị wee na-asị ebe mmiri enwere malitebe ekwugbo okwu anụ, mmiri enwere ụnụfụ na-emekwanụ dibịa na-agwụ ya agwụsị ya ike na asị Mathias na ọ na ha emete ihe ọ na-ekwu. Ndị mmadụ bụ ndị ọdịnala Igbo kabarụ na onye bụ young man n'anya ka ya malụ, because na is not so certain na oleka obika o mewe ihe ọ na-eme megide ihe ọ na-eme bido lebe moto ọ dịka ọsọ ya na-aga n'iru n'ime omenala bụ ụzọ okwu asị ahụ ọ na-edu ndụ tie n'ime. Mana to wrap it all this year, nwana anyị nwoke bụ Mathias wee mepekwanụ hospital, mana anyị na-asịkwanụ kemgbe emete hospital ya nwere onwe nke jikwa ọnụ ya wee kwuo ya na hospital a nke o mepe ọ bụrụ na ndị o mepeli ya achọrọ ka o menyabe ha o monetize ya o wee bụrụ his own private hospital na o mepekwana wee kpọọ ya omenala hospital and maternity. Wee na-asị biko na aya na-atụ ego n'ime ya bụ hospital ka wee nwee ike wee na-enekwata ndị arụ na dịrọ. Mana otu abụ n'ezi mana Mathias na ayafụnubeni accomplish mission obido ihe niile obido ọ na-ala ike tụgapụ ndị mmadụ n'ụzọ. Wee were anya okenye ji onye ihe dị na wee na-enyu ya n'ime ahụ 2025 anyị abụ ọfụ ka wee nwekwa n'ike wee maa na hospital nwana alụchazikwala ya, because from the investigation emere eme 2024 it shows na that hospital o mepe bụkwana a room and parlor o jekwa jije rent ya wee spend ego karịa na advert to compare to ihe hotel n'ime ya bụ n'ọgwụ. Biko ndị be anyị nyabe ha abịakwana n'ihe anyị bịa na nchịkọta n'ụbọchị nke tata. Ama m na dị site na ifo na ịla kilia anyị wee na-asị biko ịchọkwana ka your product na-anọ na our video ka this one si wee nọrọ na this video as a form of promotion. Biko ka bara ha na-arụ reach na email or send a message privately na our email distance and also our Facebook. We have a way to reach you and contact you. Mana like kwana this thing anyị na-eme kabarụ share this video kabakwana subscribe na our channel. I wee na-asị na this kind of thing ya na-abịala unu site na aha ofu anụnwa anyị na-abanye na this type of news ya na-abịala unu dị ya ka wee nwekwana ike na-aghọtakwanụ onwe anyị. Wee na-asị biko ebe ọ bụla na video asị m can wish everybody happy new year and this year nụnwa ịbanye ya abụla anyị ihe ọṅụ na this new year nụnwa ịba anyị ama nwe ihe anyị eji wee tinye aka n'obi bee akwa mberede ozutekwana mee gịnị ọnwụ mberede na ya ebigide wee fụ the asa ka esi wee fụ end of 2024 anyị afụkwana the end of 2025. wee na-asị biko ka ọ dịnụ mgbe ọzọ ndị be anyị.